to celebrate one and only digital lady here. Bishop, good afternoon. But yeah, I chum that touch. I chum that touch. I chum that touch. You want to give ever? Ọhịa mbụ m ịbịa ebe a. Bruno be me here while I'm back up and you are going to room away interview. Gaa n'iru, gaa nke ọma. The way for now, like a billion together. Okay, sir. Well, back and turn all the one and a wall of Chile Cabago. Let Bushy jog AJ Kumri. Ike ọnụ. There were a phone over. Amamihe ka lega kamgbe. It's a my own leg. Mba, Bishop, awodokwa ka m na-agwa. Aha. Aha m Wale Ebube Joseph. And therefore, Adị m 25 years. Gaka Chanke Kara. It is 25 years. Chere Chile Cabago Kahon Cole. Get a wahon. It is with 25 years. Ya got the wine. Onye mando ke taga heke. God forbid, onwekwa onye oket. Ọ maka ekebele m isi. Hello, him in by one your ke taga. Branga bia gwam so wahon. Bishop, aka ụkwa m semi virgin o. Onwe onye oketaga ihe ọ taga, biko. Anadị m eme ihe ahụ. Adị m decent. Ehuna no mu wa na eme. Ina eme ihe ha owu mu wa meghe interview onye na-eje eme. Onye organic. I were like color. I'll take popular tag of brother. I'll we here. Yes, I told that touch here. Granga gwam say name here. Sorry, sir. Ala si se kwere na ya na mu nwanyi mama adịghị ma ge yi oke si n'ụlọ mmadụ nwere nku anya fụta. Granga bịa gwam si na-eme ihe. Ịhụna m na-eme. Amụ awa onye wo omente umimo. The show look of man rota. Nota. Tamshi non nota. On enaka ham fan. Branga begwam si na-eme ihe. Ka m nọrọ ka ịhụzie m ọfụma. Nhụzie gị ọfụma na gịnị mere? Yiri beans na-eghe. Ebira nga bịa gwam si na-eme ihe. Bishop, iwe ga-adị n'ọkụ. Why you just make a statement? Ebira gwam si mee ihe. Akụba na tige amụ n'otele gị na a ga-achịpụta amụ ga-efufụtata shu niile ndị mmadụ nọcha nga ahụ. Iwe wene gị. Believe me, Chukwu. Branga bịa gwam si na-eme ihe. Sorry, sir, daddy. Sorry. Onye wo daddy gị? Mụ aka ịbịara nga akpọga daddy. Mụ awụ mpa gị. O dị mmadụ gị nnọọ. Chesi m ga-echefu onye chaga otu n'ụchaga. Otu nwa ngalị shi gwam sọ na-eme ihe. Meti ya ama bido mewe. Mgbe m na-ewepụtara amụ meela amụ anya ma ahụ ụgba atara ata. Iwe wene ego, iwe gị dị ọkụ dajụọ, biko. Damn you! Why did you make a statement eh? Okay, sir. Iwe onye ebe? Abụ m onye Imo steeti.
ebe ni Mbise. ebe na Ayazu. Mbise ebe na Ogbo. Ahịa Itafu ukwu. ebe no Ogbuaku. ibela nga mbụ Mba. nne gị na nna gị ha dị ndụ Ha niile dịcha ndụ. ara ọgbala nna gị mbụ Mba, o God forbid. them you branga agwa m sị God forbid branga agwa m sị God forbid nna gị na-atamu ịmasị ọwa ara ịmasị ọwa osemi ara nna gị ọwa onye ntamu Mba. nne gị ara ọgbalịa mbụ Mba. mma gị o ji agba shọkị Shọkịkwa. mma gị ọwa ọ nọrọ ya agba ma shọkị ka ejụgba m shọkị kwa Mba. ụmụnne gị ọ dị ole Ha dị atọ, mụnwa mere anọ. enwere nke ara agbaga Mba. enwere nke wee mbesaid Mbakwa. enwere nke wee onye nsọ Mba. enwere nke wee onye ogbi Mba. enwere nke asịmadị Mba. na famili unu ihe ọdịdị ji adị unu Mba. ị ma anyị na-eshi Ọfụma ọfụma. gịnị ka ị na-arụ Amụrụ m ịkwa akwa. ka ebe isi na-anọnyere anyị Eshi m Owere naanị onye. ị gbaala akwụla mbụ God forbid. Chukwu ama nkwe. Abịa agbabiri m ya. gịnị wụ God forbid nwoke ọ taala gị mbụ Naanị nwoke abụọ tarala mbata agbabe m akwụla. nwoke tara gị nwoke Chineke agba gị ọkụ nwoke tara gị mbụ nwoke abụọ tara gị enyeghị ehu gị ego Mba o. oke a ji ata gị furu eje enye gị ego M chọrọ ịzụ ya, ha na-enye m ezigbo ego na. akwa ata gị eji enye gị ezigbo ego Mana ọwụnụ ka akwụla na-ebuku m ebuku. Ọwụ ndị enyi nwoke. Chineke agba gị ọkụ ajụrụ m gị sị onye bụtara gị ugbu a na onye abụọta gị na ofu onye ọ nọ ga kemgbe ahụ Mba. eleghị ije chenji arịghị akwa na amụ ebe bịara God forbid akwụla eleghị ije chenji arịghị amụ Ọ na-abụ onye m ji gwa gị si m rufse m abụọ ahụ eleghị ije chenji arịghị amụ sensị nwaanyị na ọgbụta otu onye tiri ihe ruo mgbe di gị na-abịa bịara nga abịa gwa m sị God forbid dịka agba gị ọkụ Sorry, sir. ata agaghị anara ego mee with fund la ishi tia lasị ka bịa agwa m sị eje ebuku gị ebuku ọ mgbe ebukuru gị ka ị ga-agbasa ịwa akwụla ka ihe mere na ị nwee one boyfriend chere mgbe ị na-alụ di bịara nga abịa gwa m sị akwa ihe Chukwunna biko bịa mere m ya biko. Otele Rozana ịkpọgara m Chukwunna nga ị bịara nga akpọgara m Chukwunna No sir. ya mere gị ebere nga ole nga m nọ hia Mba, ka m nweta n'ụdị ọkwa dịka m chọrọ bịa. ha bịara nga wee interview di Chineke agba gị ọkụ chesa ekeghị m di nga onye tara ata awụ onye na-ata echi ga bịa nga edina gasị God forbid sị adị akwụla ewu O nwere gị biko. damn you amụche nja ọya kpọwa aha amụ ndị chenjirila ọya kpọwa aha ha Ifeanyị aha Kinsili. wepụ aka n'okpuru fonu gị ahụ Ifeanyị ọrụ agịrị Ọ rege moto. Kinsili ọrụ ya agịrị Ọ na-ere ọgwụ. ọ rega ọgwụ ị gara lere dọkịta Johnson mụrụ kemis amụ imeela abọshọn n'aka Kinsili Mba o. akpa nwa gị ọ ka dị mma Ọfụma m gwa gị na ọ naanị ụmụ nwoke abụọ. Akpa mma m dị ọfụma. Damn you nwoke abụọ mana so o nwere otu amụ ị ga-eme iti ya dịka ọwụ mmadụ 5 fọtara aga bịara nga abịa gwa m sọ na ụmụ nwoke abụọ saiz amụ ị na-ata ele otu ọ na-aha
Owe bute shock moto ta gwiri no tele na ke o ya medium o. To come television enwe m remote ka m shige. No ihe nyem. Tele Rosala, ihe kpọga medium. Ke buru ibu like after nke ntakịrị nwetakwa nke kwuk like ọnwụ in between. No, we exactly size ihe kpọga medium. Mama we shiga ihe ọfụma. Ihe ga-enwu, le ihe ga-enwu, no doggy ota. Ota ka ga na. No doggy style anwu. Pranga be shiga mi he si he wu medium. Otele. Sa. Otele ogwu amụtawarala. Ija agba zam. Mba. Ege nye elekpu ineti. Ọ na-afụ m ụfụ. Ọ na-afụ m ụfụ. Gịnị fụrụ ahụ ụfụ? Akwụsị m gị nyele mkpu m na-eti anya ngwa gị sị ọ na-afụ m ụfụ Chineke bịa nyere m aka o. Ọ na-afụ m ụfụ Chineke bịa nyere m aka o. Ọ na-afụ m ụfụ Chineke bịa nyere m aka o. Ọ na-afụ m ụfụ Chineke bịa nyere m aka o. Ọ ya ka m na-eti. Genotype ogo? A. Blood group ogo? B. Blood number go? 08105101830. Ka m kpọkwa ya ọzọ. 0810. Oge ewo onye highway ịkpọ ya ọzọ. Ndị mmadụ họkpọga nọmba abụọ ya Chineke agbaghị ọkụ. Tell you kpọ ịkpọ gị n'ọzọ. Kpara nga ịkpọrọ once ka ebe ịkpọ ya ọzọ. Mege mbụ na nzanga. Hi, Bishop. Hey. Stop that show. Stop that show. Stop that show. Yes, sir. Bishop, good afternoon. Good afternoon, sir. So people are playing with me here. They make USA. Block around that person, they make USA. When you will block around that person, they make USA. Good evening. Good afternoon, sir. Mama, Good afternoon, sir. But I'm getting they get make USA. The little quick. Hey, it is full. 25 years old, sir. You am boge bianga. Yes, sir. Bruno bi ni ha wole hunu mre here ga bani wa kwadum. Eziokwu. Nsigi Bruno bi ni ha wole mre here ga bani wa kwadum. Kesi be eziokwu Chineke agba ọkụ. Okay, sir. Okay, sir. Anugo m. Oh. Aya to phone na la get last of. Okay, ka m dosie na ala. Onye wala no ga aka na phone ya Chineke agba ọkụ. Ko wa na aka na phone unu ọtọ agụgbu unu. No bra ngo na aka na phone unu. Ko wa na aka na phone unu ọtọ agụgbu unu. Mere ka onye ara ahụ onye agwụrụ ara ọhụrụ behave onwe gị here na. Nwee ka onye pụrụ na ara ọhụrụ na behave onwe gị na. Okay, sir. Lekpa ahịa ji brutal mọzụ ma aka ma afọ. Mọzụ agacha gị round. Pranga akụgara aka. Ọkịka gburu akụkọwa aka nga. Laazọ. Do aka. Most run ya na aka man look at ihu Otele. Most of them no na kwa dia. Asking ga turn that touch here. Turn what? Look at.
You think I joke here? Get out of this place. You think I'm playing here? You think I'm playing? Get out. Get Good afternoon, sir. And you jabakarat. Mba. And no Ghana Shaolin Temple. Key you put up and day China, Japan, and Black or Chinese Bianca. I told that touch you here. It's a baccarat. I'm a chef anyway. So this is my It's a uniform. Oh, uniform. Uniform on the karat or uniform they're gonna. The chef. They will Chef. get a chef. I'm a Syrian. I cook for a living. I told that touch you here. I told that touch you here. Oh no, who is calling me? Bishop. Good afternoon, sir. A better interview here. Bishop, best you get Murio. A better interview. Eh. A better interview. Okay, better here. You just go show me. Mbamba interview. Oh, yeah. The way phone Ghana like a lazo. Come on, how I'm about Labadi Wapo. Yes, sir. I had the phone like a Iji Magashi, Iji goes in my iriashi. When he may she. It's in the area, a pepe. I got my hair. Iji Magashi. Isi chaya papa try and catch you, walk again, walk hello again, 1 minute man, I got my bush. Maggie, Remarka. Bishop, I'm not going to do second. Don't get they said that phone. The we are nala. See it, the we are nala. The we are nala. Ish. Prostrate. Tanwa. Dakodi front. Hey, behave for Wigina. Wapaka no pug. Esaba ho toto. So come with you, then you see. Esaba ho toto. That's all I'm no. With a phone, no. Aha. Cherish. Chidema. The letters are not. Yeah. I don't care how one kishi touch in dinche. Huh? I said, man, I don't care how one kishi touch. Wapaka. Mama, I'm to see her. Good afternoon, sir. Mpago one year seller. Mba. No, I'm boogie be back. Yes, sir. Okay, man, you will let me never have a new aqua. Yes, sir. Ngani room a interview. The way for Nala below to get lasso. Okay. Oh, when I'm not even to see. Hey, never say so. Okay. There's a phone to get shot. Okay. Donwa. You might have what done it. Donwa, get what I could have get she. The Hiroshi plantain. Get Bianca what I could have get she. Lasso, dear. Lasso. Yeah. Hey, that would have phone again. Magan and Pagahania. Mba, Namawala. Oh, nigga, one. Yes, sir. Theater Katie could have phone okay too much. Where to that? Yeah. What put to the theater?
wepụta ya because ihu gị ka yiri ngụ ka ụkọ gị ekwesịrị ịhụ ngụ ụkọ ghara gị n'ihu wepụta filta ke ohile weshitụ filta weshite ihe Filter dị ya o. filta anọ gana dem you gwara m filta anọ ya filta anọ Filter ya nọ ya. ele compound dị ihe ahụ public yard ka ọ private yard Public yard. then gị gwa m sị filta anọ na ihe itiri Nene no filter dị ya. Ọ ya reflect n'iru. aha gị Chinazom. Chinasa m onye Ezeakụ. mmaghọ na ya Mama anwụọla. nne m dọ gịnị gburu nne gị Ọ rịara ọrịa ọrịa gịnị ka ọ mụsịrị nwa. O mere bleeding. nwa gburu nne gị ndo nna ndo ọmụmụ nwa na famili ọnwụ ọmụmụ nwa na famili nna gị ọ dị ndụ Esa. nna gị ọ nọ ya Esa. ọ nọ nga ahụ na Mba. gịnị ka ị na-arụ nsọ gị ji biri Okay, abịara m ebe a as a copper. So, nsa abụchazi nọrọ ebe a na-akụzi nkụzi. kemgbe ị afụchara Last year. ọ ga-adịrị gị na mma ebee ka isi na nọnyere anyị Okay, anọ m Abakaliki, Ebonyi State. nwa ma ihe as a kọpa kama ị ga-alawa be gị ga-agbawa oringo tụgharị nwa nwoke gị bi ihe dị ya were ekodo ọrụ nke ị hụrụ n'anya na-eme ka ị na-enweta small money nna ewo mmadụ nna gị bi kọpa lodge Compound amaghị m family bi enwe ya. ya iji ego kọpa ahụ akwụghị ụgwọ ya Mba, asa abụchala m, but ebe m na-arụ eji m ego ya akwụ ụgwọ. ego ole ka a na-akwụ gị Okay, m na-arụ na 3 places as teacher, but all part-time. So, ego ole ka a na-akwụ gị okay, 70. each place is 70. Mba, ofu ebe 70. Nke ọzọ 25. Nke ọzọ 30. okay mụnwa ga-enye gị 20,000 after this life and no after this just nọrọ gị send them your account na my DM mụnwa ga-enye gị 20,000 naira adịa ana m like nwaanyị ọbụla na-agba mbọ ọwụ ndị okooko ha na-agbakwa mbọ ha na-achọ onye na-enye ha m ga-enye gị 20,000 no Thank you. all right ọpụlụ ka iji anyụ nshi dị akị na anyụ na toilet ndị public yard ahụ Azụtara m bucket nna ka anyị. eji eji bọket anyụ ya bọket nke gị nke eji epenti ụlọ ka ọwụwa ụdọsụ dịka eji ntakịrị eji asara ahụ Nke eji asa ahụ. But azụtara m ya for toilet. iji anyụ dị nshi nyụpagide ya mana rum ahụ n'ime rum ahụ ị nọkwa ya Mba o. Jesus, mbakwa. ele nga ị na-ejikwado bọket aka anyụ nshi ọwụ Enwere toilet mburu ya instead of mụ ichenye ike ebe a maka infection. Nwunye anyị nwere tap na the compound. Nwunye nwụfu nwunye ebe a. shigo jee shu ushi oke shigo na-eshu ushi Ọ depend ihe nri that day. nshigo na-eshu ushi gị bịa ga-agwa m sọ dependent nshigo na-eshu ushi Ọ dị generally. ele ihe imi na nwere shi ushi ga general enwere nke shiga privately nshigo shigo ushi Bishop amọkọ m ihe mma asa mana ihe mma bụ na nyụọ nshigo na-eshu ushi iji ebughị ya pụrụ asa nshigo na-eshu ushi oke ọ na-esi. mụọla nwa
Mba. Gịnị ka ị gụrụ na university? Computer science. Ọ nwere onye ara nọ na side mpa gị ma ọ side mma gị? Mba. Iwu onye ebe? Onye Enugu steeti. Ebe na Enugu? Onye Obolafọ. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 7. Ụmụ nwoke ole tara na gị? 3. Aha ha? Gabriel, Chijioke, na Emeka. A na-ata gị ele ụdị mkpu ị na-eti? Biko kwụsị na ọ na-afụ m ụfụ. Achọghị m. Biko kwụsị na ọ na-afụ m ụfụ. Achọghị m. Echeghị ịnyụ ihe na-agwa ha. Maka ọ na-afụ m ụfụ, m na-asị ha kwụsị. Bọta o ji afụ ụfụ. Biko kwụsị, ọ na-afụ m ụfụ. Achọghị m. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị. 070-392-71293. Buru n'obi nwoke ọbụla kpọrọ gị, don't go and answer that man. Nwoke ọbụla dị serious ikwu ụgwọ isi gị bịa hụ your parents. Mpa gị ka dị ndụ. Kwe na ihe nna agwa gị. Yes, sir. Na m nyere gị ego akwụkwọ that na m likere gị. Ihe nje enye gị ọwụ to encourage you more. That little one na-esave. Ọ dị possible were opportunity ahụ inweta ego gaa mụọ aka ọrụ ma ọ bụ business gị nọrọkwa dị na were ote na-akụzi ụzọ nga atọ ka ewere one gaa na-amụ handwork bara uru. Hapụ ike isi unu ke ga-egbere emere nga agbaghị ashịrị. Handwork na ihe nna agwa gị na ọnwa ike isi handwork bara uru. Chọọ ihe ọzọ mụọ. Kwenu ihe m gwara gị na. Yes, sir. Thank you.